One of the cabinet chief. I was told them all of you by one year. Yeah. So, Kita ayah posikakan asadi Oh,
Chineke jikere na onye nwe anyị ekele gị n'ụbọchị tata. Anyị ekele gị maka nnọkọ anyị ekele maka ndụ nyere anyị ekele maka ihe ọma dị iche iche iji wee gọzie anyị. Onye nwe anyị nọzi na obi ezinụlọ nke Mojekwu wee na-agọzi emume nke a ga-eme n'ụbọchị tata. Agọzie mmadụ nche niile batara ebe anụnwa, gọzie ihe niile a ga-eme onye nwe anyị, ihe niile a ga-eri eri ka nnọkọ anyị ebe anụnwa na ọ wee bụrụ nke ga-ewetara afa gị otuto, wetara afa gị onye elu. Onye nwe anyị wee na-ayọ gọzie ndị echichi gị niile bụ ndị na-ebe a, bụ ndị bịara emume anụnwa, bido na nwezigo gị bụ igwe na onwe ya, gọzie ndị kabinet ya niile na-arụkọ ọrụ ka Chineke dị ike niile ka ọ nọnyere anyị n'emume nke anyị na-eme. Ọ bụrụ na anyị mesịa ya ka anyị nweta ngọzi n'aka nke nwa bụ Chineke, mgbe anyị ga-anachiekwazi ka anyị na-alaba anyị n'otu n'otu n'udo na ọṅụ nke Chineke ji ike niile nke ebere anyị na-arịọ anyị site na Kristi dị nwa anyị. Ndọrọ mmadụ ekele ebe unu, kelee nwoke, kelee nwanyị, kelee olu, kelee Igbo, kelee ndị ichie, kelee ndị obi. Anyị na-asị na Chineke ga-abịa n'ọjị anyị ji, na n'ọgụgụ ya abịa n'ọjị, na n'ọta ga-abịa n'ọjị. Ise. Anyị sị na abụ ga-abịa n'ọjị. Ise. Onye ka ga-abịa n'ọjị. Ise. Ogunude ga-abịa n'ọjị. Ise. Asịkwuo na eze jeruo ọgwụ n'ọjị. Ise. Ndụ nkanka. Ise. A sị na nke onye ji eko ka na-agwụ ya. Ise. Ịfụrọta ala ka anyị bịa ka anyị chie obi ọta. A wee sị na nwata na-egbu agwụ bụ iburu agwụ iburu ilo, mana ilo dị na-agwụ a na-egbukwa nwata. Ikwu na-ejebe ete, ete na-ejekwukwa ikwu. Ikwu mere ikwu ga-eme mkpu, ibe mere ibe ga-eme mkpu. A wee sị na abụzọkwa nwata mụrụ akwụsịkwa ihe orire mụrụ akọ. Ọkụ ebatara ahụhụ amata, ọkụ ikpokporo obi isi ya na ọzọ na-eme. A wee sị ọ na-adịrị ahụhụ mmeke, dịrị ahụhụ n'oyi, dịrị ahụhụ n'afọ, dịrị ahụhụ n'afọ. A sị na ọ na-adịrị onye ahụ na mmụọsi.
I present Google BI, present HI, Meta HPG. Because I has in Nana Pula Puno, Ibiane. Mamma of an Navy, Kama Casey up. No passing the tap, I will pick a I'm with here now for 5 minutes. The work will elect. Or was that full of you go ahead to about don't when I said I had a mother in if I am one more day, basic woman. Ota, Pilaka. Where say I represent you all the road fella. Even you know, men make a business. Boy, I'm not going to boy, what do you want to cabinet now? Executive why? When Meta, I will say I represent you. I don't want to need a Padolia. On of course, you gave them an election. But not PG God is a record one. I can't just attend them an election. So, Otapado City can well, Manoya at a tie of one. Manoya represent tie of one. Nakai Putia. Edim Ike the men chairman Ota. When I work in a cabinet, especially you people you now for that, now for us Obi of Ota. Olukumadan! Yeah! Olukumadan! Yeah! Chairman of the year. Chairman of the year. Chairman of the year. Go Bodai. Yes, speak. Bodai. Bodai will be a tap. Will be a lens of our own book. I will even young and me. I was a bit of our Chief Patrick. What you Chairman. Chairman, pushing it in the better, not a better go, getting in the higher man. Western Party Congress. No, yeah. When you go to Noburobi of Ota. I want to take the bill. I got what we have for yes, I had the certificate here. You tell your blessing. I am very close to you. Thank you very much. Why the man I'm
Ada banyak yang orang mau belajar gaya bahasa. Oke bayang boleh, untuk dalam perempuan ini, mereka kau mau sekali, domen anak kaya domen, as domen anak tidak ada apa, awal domen anak rumah kaya. Aku bertanya dia. Kajian rumah ngai kode kobi dota orang balik mi kana kana me be na kana ime kana e be se bien be de na ya bisi de na ya be to we kai na we ta ya mo kwa ma na la ya ni me kai wera pang wine maganas na goye brilliant west na kaya me yesuai dale be telu meji ya wo be choma to fun I
Makes a difference, just they embarrass me, oh. I like it, oh. I like the way you they lead me, oh. Promotion everywhere, contract everywhere, plenty money everywhere, 'cause you they lead me every day. I say I like it, oh. I like the way you they lead me, oh. Ici,
Konada, Obi Kiliki, and the other members of the cabinet are about to see Oka. You don't know Obi Kunia. Oh God, you're going Papa, the national answer, who got oh, you have a can wear a permanent care. You know what a mother may like about. Obi was here, Obi was here, I'm going to pregnant by Zenima. Obi will guy up a dozen mother. Oh, God, you're good, Sima. Oh, God, you are paid to the way from the I